Ebe ịkpọrọ meji ihe eke. Charlie boy, na ya mumu na too much. Achọkwa m ụdị ije dị ya nke ahụ. No, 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 no. Maazị Mbọnụ, Maazị Iche, ụtụtụ ọma. Iche. Maazị, Maazị, ebe na ejebe n'otu a. Nne m ntị every time. Onye na-amazi ụdịrị Ana m aka. eje ọgụ ebe a na. Nna m bụ ute enwere iwe. Amarọ m ihe nwa na-eme every time ụbọchị ọbụla akwa na-amara ụra. Every day ofu onye a na-ama nwa ụra. Ụra kwa. Every day ọ pụtakwara na obere akwa ndị na-ama anụ ụra na-amara. Ụra na-ama nwa ka iji nnukwu akwa. Ihe bụ update na ị mara update. Update bụ ihe kwara ara akwa buru ibu. Onye ezibe nwa gị. Enweghị akwa na-atụfu atụfu kịta. Ọ bụrụ na ị nwere akwa ka ike obi, chọta nwa gị tinye akwa a akwa a update. Ndị abụ maazị ihe na-akpagharịcha sị na ahịa update onwe nke bụ update ka ị nwere tinye ụmụ gị tinye ụmụ gị update. Ị makwa akwa nna m gotere n'oge anyị pete wee ruo tata eji m ụlọ mmụta ateke ya ọ bụrụ ọbụbụ esi anyị. Nne m dozie. Maazị Mbọnụ, nna ahụ ọkwela nke ya, biko followzie m, followzie m unu ya gbabazi m aka. Eh? Shebi you don watch am and e dey sweet you. Please, nenenu nenenu, just click follow. Ị share m ya, share ya ka ndị ọzọ nụ ya.